Some people think you're distant, just some words on a page, that you're nothing more than fables handed down along the way. But I've seen you part the waters when no one else could pull me from the deep. That's who you are to me. Some people think you just live in cathedrals made of stone, but I know you live inside my heart. I know that it's your home. And I've seen you in a sunset and in the eyes of a stranger on the street. That's who you are to me. You're amazing, faithful, love's open door when I'm empty. You fill me with hunger for more of your mercy, your goodness. Lord, you're the air that I breathe. That's who you are to me. Who you are to me. Sometimes I have my doubts, I'm sure that everybody does. And I wonder when I stumble, am I still worthy of your love? But I know that I get stronger when I'm talking to you down on my knees. You're everything I need. You're amazing, faithful, love's open door when I'm empty. You fill me with hunger for more of your mercy, your goodness. Lord, you're the air that I breathe. That's who you are to me. Who you are to me. You're forever holy. You're the Lamb who is worthy. My forgiveness, my healer, the Messiah, my Redeemer. You're amazing, faithful, love's open door when I'm empty. You fill me with hunger for more of your mercy, your goodness. Lord, you're the air that I breathe. You're the air I breathe. You are greater, higher, over it all. In your presence, Jesus, I stand in awe of your mercy, your goodness. Lord, you're the air that I breathe. That's who you are to me. Osana bepere mwanga kuwabala onye no madu chezo onye pere aya tutawo burabasa Congratulations, I have a message for you. God has sent me to you. I have a message for you. God has sent me to you. Listen, them say, them tell you say you can never be the one. But God say, make I tell you, say now you him choose. In 1 month, in 1 week, you will sing a new song. In 2 days, lesser than, you will hear congratulations, you're in the glory of God. Congratulations, He has
that I can never be all that I see. I've seen that God is greater than that. Who can battle with the Lord? Nobody. Who can change his mind about me? Through many years, in many ways, I have seen his faithfulness ever and ever. Yeah. Congratulations, I have seen the glory of God. Congratulations, he has done it for me. And I have come back with a new song to sing. My God is good. Yes, I will come again with a new song of praise. My God is good. Congratulations. Jubilation, congratulations, no more tribulation. I bring you good news where you cannot refuse. Oh Lord, I told you with Christ that you can never lose. Oh God, oh man, I beg you give me your attention. Very, very soon you will share your testimony. One by one you will tell your testimony. Bigger than money, we say sweeter than honey. Congratulations, you've seen the glory of God. Congratulations, he has done it for you. And you'll come back with a new song to sing. Your God is good. One day you will come again with a new song of praise. God is good. Congratulations. Ọ ga-adị gị na mma biko megoro ka ha na eze mara afa gị na onye bụ. Aha m bụ Joy Mbekwe. Ọmụ nwụrụ Agọzie mụ nne ya. Ekene m gị anyị fụrụ na ịchapụrụ achapụ unu chapụrụ achapụ tata sị ka wegodo ọha na eze mmemme a ga-emewe n'ezinụlọ a taa. Mmemme a ga-emebe bụ onye ọbụla bịa, onye hụrụ anyị n'anya bịa ma gọzie ma mụ na ihe Chineke rụrụ anyị na Chineke arụrụ dọbụl ọ na-arụrụ anyị ọrụ. Ekene m gị anyị na-asị jidekwa ka iji n'izu ka eme na-asị na ọ ga-adị gị na mma n'aha Jizọs. Ka ihe na Chineke ka o mere ezinụlọ anụ a na-arịọ Chineke ka o chebe ma kpuchite na aha Jizọs. Amen. Ọbara Jizọs kpuchi anyị. Amen. Ndị ikwu na ibe na ndị ọyị gị ga-abịa tata ndị ihe ekpere nwere ikpe n'isi ha. Ikwu na ibe na ndị ọyị na-abịa tata ọha ndị a bụ nwanne nwanyị ndị nke alele ime ụlọ ụmụnne ka ha a na-ekpe ka o nyere Jizọs ka ọ bụrụte onye ọbụla o nyere onye ọbụla akara ọtọ nke onye ọbụla ite uru maka njabe agọziela n'akụkọ na ọ dịkwara ha ọyị na ha getere ihe ụbọchị ahụ. Ekene m gị wee na-asị njidekwa ka unu ji na ọ ga-adị unu na mma wee na-ekpe na-asị na ihe ọbụla ihe unu tụfu na mmemme a Jeff ga-akwụghachi unu mmaji kwuru mmaji ọ ga-enye unu ogologo ndụ ọ ga-enye unu arụ isi ike ọ ga-enye unu ọmụmụ na ụba ọ ga-enye unu ịfụnanya zuru oke na udo tọrọ atọ wee na-asị na unu mesịa mmemme ọ ga-adị ka aja ka unu chụrụ n'ezinụlọ Jeff ga-esite na ya wee merụ unu ihe bụ ihe dị ụkọ n'ezinụlọ a n'aha Jizọs. Ndị agha na-etu gị etu mami ndị agha na-etu gị etu
ọ sịkwa na arụ na-eto nri arụ na-eto nri ekene m gị wee na-asị na ọ bụ na ịbụ mmanya na ịbụ nkwụ enu na-asị gị na ọ ga-adịrị gị na mma ekene m gị I dey tell you hot. Wahala. Buy the hot Hot. Just now. Mai cả ba chứ ngoài cả ba. Mai qua thôi. Sao? Sao? Mai ikú suku jọ ọkàn bá ìdí ẹbí ni tukù ṣe ọkùnrin tó bá tẹ́ka ń pẹ̀ wẹ́ẹ̀ mọ̀ọ́chẹ́ ìdí ẹbí àbá gáṣí bẹ́ẹ̀ bá ipò tó yìí náà táwa. He said if we come back to carry goods. So this man, because of the love and the passion, God will enable Jesus. But the people here also Jesus.
Yabegin, Kianomia, Yabba. Or a secret disciple. When Jesus or the Baba, that way the way put Okuda, Afro put the one again. This is so that you put the guy. Iro lawyer, Oku Vota Chemo Musa, I got a decision. Oku didn't make a back. No more put a road soul. I know you have Jesus. And we will not put our way by cheer and was kind of Sia. Only Gada Mafia. A certain I got to bomb where after a bomb, or walk over the book wherever. Or do it off. But when you were not done, Daddy will never. Where said Emma, where the Busia, my water, he never gave it. They want to stop Jesus from resurrecting. Oh, no, man, I will never give it 1 year. Oh, no, man, I said, will never give it 1 year. Or 1 year, will never give it 1 year. Ian, that get it on a bumble. Got Jesus here, he's in the beginning. Go walk here, no, my Messiah. Government now, me and Jesus people. Now the 10th day, they want to stop all of it. That's not a message. But the power of God is unstoppable power. When God says, no power can stop it. Because the power of God is because if you see me, no one will do well and we will alert. But God will go it will fire. See again, say, Bible words. Ige words. Hallelujah. I see no see one in Bible see by the light of that power. Mbe no well blows. Mbe na Bible says I'm not the one in the one sin. I was the most when you put the way when the road is too bad. That the man not inside here, who by the name of him, every knee bow. That the dimension is never alone. Every other powers will surrender. Even the devil every creature Osina animal never much. As you go the west Naki or was the apple, the stone where I asked. Everywhere we see and I said to heaven or you cannot tell me that somebody is sitting on the table. No. Man on transit or woman. Bible says after death, judgment will follow. Man on transit up go, but you can restore that person back to life through prayers and through by the power of God. But they cannot say you resurrect that person. And let me tell you, not even only righteous can be restored, but even non-righteous. I've seen a Muslim. He died and they put a clever lady man.
maka ndị ugwu si erie ya kpochie ya otu a ọ dị ka ọ na-echi eji ka ọ gị na ọ na-eji dị ọtụmoro ndị ga-ede na fụ ka mmadụ na-eme gịnị na-eche ka ọkụta ka o si wepụta ka dị n'ala ile kwụsị n'ọnya na-enyi gị ya wepụ but that's more resurrection. He have the God is set to respond to that. I'm about D. Lawrence, the man who tried to resurrect. Osiluko, the man na come at Jesus back again. Near the river, Jesus who may make it. Osi watch that he is going to die on the day that he will resurrect again. I said, when I am and the man finally died on the third day. Ọbọdọ mọ sọ wẹ dáadé because I get warranty. Olú on the third day. Ọjọ́ kan àjà because ọbọdọ náà wọlé power ka power. Ike ní dára because when those double power appears, every other power náà wá jìjìjì. On the third day, ọmọ àwọn ṣe ẹ̀kọ́ obìnrin, wọ́n lè mẹ́sìn náà kọ́ obìnrin, the unstoppable power wẹ̀ láǹdíà, wẹ̀ smash ẹ̀ to pieces, and that come to the end of the ignorance. Ọmọdé nwere ike bẹ gịnị ka ike. Hallelujah somebody. You don't challenge the power of God. Onwere onye dị ka ya, o mebere onwere onye eziokwu aka. So ihe a na-ekwu taa achọrọ ka ị mara na Jesus biri maka gịnị maka mụ na gị. And you don't need to fear any other things. The world I know today, a lot of things are happening in the world. Nke weta na ndị mmadụ nọ n'ụjọ. People na-atụsụ ụjọ, I know some of people abroad are the another east. I cannot be, I can win. Hello. Even I go sell the very many issue now offense. I don't know one more than that one. Hallelujah. Because if you are outside, I'm not saying the issue on daily basis. Did you want to see when you bring about the young guys and they come to where they live? But I'm not saying I had to go used to that. I had to go used to bullet. They used to story. I agree with you, but I like Jesus here. Only like Jesus, even though they're making it, I to settle that problem. All you need to do is to take that matter to God. I always say to people, if somebody takes you to the word God, take that person to God. Which God? The God's God. Ever can they settle matters? So whatever in a verse now to be, believe me, your God is God. And the money is making a number of workers here. All Jesus is doing, a guy to him. Also, Jesus will say here, also, when I live, you wine there. And if you take that matter to that person will settle the situation free. Do you believe? Do you accept him? Hallelujah. Hallelujah. Let us pray. Jesus Christ, then you could do what can I say? I'm not in a bad say. Jesus Christ,
onye agọziri agọzi gị bụ onye nwe anyị Chineke nke iri na-ekele site n'obi ọma gị ga enwere mmanya nke anyị unu nke osi na ọrụ aka nke mmadụ ọ ga-abụla anyị ọnwụ nke ime mmụọ mmadụ niile ka isi onye nwanyị nọ n'elu ụlọ mbite n'obi ụlọ ka anyị nye nwanyị Chineke anyị ekele o ziri ezi ọ bụkwa ọrụ anyị ga-ekele n'otuto mgbe niile n'ebe niile nna dị nsọ eze nke eluigwe Chineke nke pụrụ ime ihe nke dị elu site na Jizọs Kraịst na ndọrọ onye nwanyị ihe ọgụ okwu gị ahụ nke dị elu isi n'aka wee ka ilesi na mgbakwa bụ nke gị isi n'aka mee ka akụrụ nke mmehie ebe mere ka nwa ya na onye mmadụ wee gbakọ mmụọ n'ebe imere ka o si n'ọnwụ bido wee bido n'eluigwe ka ọ nọrọ n'aka ndị gị na-ele ozi na isi ozi si na nke eluigwe na-ebusa gị na-ebu na-eto gị ogige na-asị nsọ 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 onye agụzakasị ka onye ahụ nke na-adị ahụ nye nwanyị na mbụzụta na nke eluigwe si n'ọkpara gị Jizọs Kraịst onye nzọpụta anyị ka mgbe anyị ga-esi karịa mmiri onyere ukwe kasị ime nke mmụọ nsọ gị ka ihe onyinye achịcha na mmanya onye na-acha n'ụtabara na ihe n'aka n'iro ya o wee nye gị ekele onye nwanyị ya dịrị esu na si rienụ na ranụgwa nke agbarụ nke a na-enye n'ihu n'ebe na kakụrụ onye ncheta mgbe a na-esi ndị ya sọrọ biko n'otu aka ahụ niile mmụọ dị ime ka nke agbabara nke ọgbakọ ga na-akwụsị n'ihu na n'ihe ọtụtụ mmadụ na n'ịgba mmehie na-eme na nke ahụ mgbe ọbụla ka kakụrụ wee cheta ya mere anyị na-ekwusi ihe omiko okwukwe achịcha ka anyị na-anyawa ọdụ nwoke ahụ ndị iko ka anyị na-agọzi ọdụ nwoke gọbara nke Kraịst nwa atụrụ Chineke na-ebume nke ụwa ebere nke obi dị n'ala ka anyị niile si ka anyị si otu akwa ọbara ya ka anyị wee dị n'ime ya anyị wee wepụkwanye n'anyị mgbe niile amen were n'okwukwe bịara nso na n'akụkụ onye nwe Jizọs Kraịst onye dị n'ihi unu na ọbara nke ọ bụ so n'ihi unu rie ụkpana na-echeta na ọ nwụrụ ọnwụ n'ihi unu ndị aka eji eyi
ebe na ikele ekele mmadụ niile ka si Chineke nke pụrụ niile
ọpụta mesịrị mgbe a na-abụ abụ ịbịa tụ Chineke sị ndara m ife a n'izu ụka ebe tụ Chineke gụpụtara n'ime okwukwe oge ekweta ya anyị na-eme every Sunday esi ka tụ Chineke aka ebe ọ bụ na mmadụ na-efe Chineke agaghị efe unstoppable power is going to work in that situation this morning. We can't handle our process. We can't have it this morning. We can intervene on your behalf this morning.
n'otuto niile na mbuli elu na-adị elu. Gị onye ọgwụ gị na-enye mmadụ ụtụtụ, onye ọgwụ gị na-agwọ ọrịa. Igwe mgbasị na site n'obi ịtara ịkpata ya na onye na-ekekọrọ onwe. Israel Mountain Zion anyị ga-enwe ihe. Chukwu ọrụ nwaanyị gara ikele gị bụ Joy, isi gị Chukwu daalụ. Ebe imechasị ya wee dị ndụ n'ala ndị dị ndụ, na ya nwụrụ na nyanya, i wee mụọ ya, ya ga-eji ọbịa bịa na chọọchị gị mụọ isi ala nye gị. Chukwu ọbịa na ekele gị ekele, kwesị gị daalụ n'ime ọsọ. Ịnwaanyị ezinụlọ a jupụtara n'ọṅụ na mama ha dị ndụ n'ala ndị dị ndụ. Chukwu o nwere ndị imesi Pacheso jewa. Mana otu ndị nwaanyị cheta na ọgwụ iwu Chineke ya. Ọsọkwa ka ya jee n'olu ewu jebe n'alụsị maọbụ jebe ebe dị iche iche ka eje chụọ ha. Kama ọ sị ka ya bịa n'ụdị iwu esighị Chineke gị n'ahụ. Papa na ekele n'aha Jizọs. A na-ekele n'ịgwọ dị ọrịa. A na-ekele gị n'ihi na-eme n'ezuzo ya. A na-ekele gị na amara gị barịa nwa n'ụzọ dị iche iche. Chukwu ebe na-asị gị dị otuto gị onye na-emepe nta. Wee daa n'ihu dị na-ayọkwa nwa ya na-efe n'ebe fasị mmejọ. Ụzọ ọbụla fasị sofi ọrụ, ụzọ ọbụla ha si ụjọ. Chineke n'ihi na o guzoro ebe a ga-ekwupụ iwu ọrụ a n'aha Jizọs. Na n'ihu oge bara ime, ikpe dị ndụ ebe Chineke gozie ya. Karịsịa obi ma Chineke. Mee ka ọ dịkwara ahụkwa mama ogologo oge chọọ ya kwa. Wee ka ọ dịkwuo ụmụ ya na ndị ezinụlọ ya. Ka o wee isi ife ọmụlụ Chineke. Gị onye kwekwasị na anyị ga-egbu n'obi elu n'anyị. Na anyị ga-alụ na anyị ga-egbu. Wee ka ọ dị olu nwaanyị otu a. Onye nwaanyị ụmụ ya ga-erefe ya aka. Onye Chineke ga-esu ya. N'aha Jizọs Kraịst ọ dị nwaanyị. When I look at you, Chineke gaa n'ihu ichebe dị ime ma n'ime alụkọ agba n'ihu ndị ime nke ngọzi nke gọzi n'ihu Chineke nke pụrụ ime ife niile mkpụrụ na ọbara na mmụọ nsọ niile so na site n'ugbu a ruo mgbe ebighị ebi. Onye nwe anyị nọ n'elu biko mgbe ha na-agbaghachi nwata gị nso n'olu Chineke onye ngọzi. Jesus loves me.
Jesus loved me. Jesus loved me. I am so glad that Jesus loved me. Jesus loved me, even me. Jesus, however, I could go to you with me. I never did. I could go to you with me. I did. What I praise them, I praise them. Only this one, I follow Jesus, Jesus not prepare for the kingdom is coming. Besama cuku nemeno apoya kachasima. Besama cuku nemeno kachasima apoya kachasima. Besama cuku nemeno apoya kachasima. Besama cuku nemeno kachasima. I will be
Chineke ka anyị kpere Chineke ọ dịghị chi dị ka gị Chineke imeela Chineke were onye dị ka gị papa imeela dị onye dị ka gị Chukwu eze ndị eze o nwere onye yiri gị papa imela ọ dịghị onye ka gị Chineke dịka gị n'eluigwe n'elu ụwa anyị ekele gị n'ihi ụbọchị tata maka na tutu ụwa adị ịmara n'ụbọchị tata ga-adị anyị ekele gị na dị nsọ na ọgwụgwọ nsọ na nnapụta pụrụ iche nke nyere mma anyị Chukwu na anyị ekele pụrụ iche abatara n'iru nsọ gị n'ụbọchị tata wee nye gị otuto anyị wee duru ha bịa n'ụlọ nna nke ebere wee na-ekwubi okwu Chineke na ihe i mere n'ime ndụ mma anyị ga-adịgide n'aha Jizọs onye nwe anyị na-arịọ nnukwu ndụ n'ime ndụ ya na ị ga-atụkwasara ya ndụ na-adị nsọ were arụ isi ike na ogologo ndụ chọọ ya mma onye ọbụla bịara n'ebe a Chineke ga-eketa ndụ kedu ịka nka Chineke na isi awa ya arịọ gị onye nwanyị ka ị were ebere gị were ebube gị Chineke kpuchite ndị na-aga ebe a na nchịkọta ka enye gị otuto anyị arara ihe dum na ihe ha ga-eri na ihe ha ga-ahụ na ndị ga-abịa ndị nọ n'ụzọ titere gị n'aka nkwenye anyị bụ na mgbe a ga-achịkọta ije ozi a Chineke sọ gị ka a ga-enye otuto n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ amen. Thank you. When you're
anyị kelee gị nna ọ dịghị ị ga-achụ onye ihe niile n'ụwa na-asọpụrụ mmadụ niile anụmanụ ihe niile ebe n'otu ya Chukwu na ebe niile onye kere eluigwe n'ụwa anyị kelee gị Otoaka, Chineke mwelu, onye na-eto zamati ya mma, onye na-eto zamati ya mma. Zamati ya mma. Osana bepere mwanga, uwabala, onye no madu chezo onye kere, aya tutawe mura masa. Obi sarambara ito onye me, obi sarambara ito ya. Jehovah Nido, Zara Bebere, Weberura Kwamoche Wekewa, Ozara Bebere, Wabara, Oyama Mando Chico Yengela, Ayasuta Webura Masa. Ayutana Wandemado Bona. Jura Putara, Opunya Yuve, Abuna Yevere, Pura Pura Puri Dawa. Jihova Warumo Yele Manotoba, Uranyawa, Wabana, Oyamana Dujoye Kere, Ayasuta Wabura Basara. Bravo, Chinega no Branginaka, Edo no Bravo, Chinega no Branginaka, Edo no Zondile.
What you've done for us today, to keep it in our love. What have you not done for me? What have you not done? What have you not done for me? What have you not done for me? All you went through just for me. All you went through just for me. On your love, what have you not done for me? My conscience failed me. Friends and family don't never saw me. Lord, you stood by me. Never let me down. Unto thee, O Lord, do I lift up my soul? Unto thee, oh Jesus, I trust in thee, O. Let me not be ashamed, let my enemies triumph over me. Unto thee, O. Do I lift up my soul? Unto thee, O Lord. Do I lift up my soul? Oh Jesus, I trust in thee, Lord. Let me not be ashamed, let my enemies triumph over me.
Do you know there is a God? Do you know there is a God? Of the Lord, my hands are filled. In the blessings of the Lord, anyone I touch, anyone I touch, my hands are filled. In the blessings of the Lord. When I remember the goodness of God, and His blessings upon my soul, His loving kindness upon my family, I feel like shouting about the emergency. Oh, me down, oh, your wife is singing. I got see a good. My soul, His loving kindness upon my family, I feel like shouting about the I feel like shouting about the when you say yes, who can say no? Nobody. I I am a radical for Jesus. Allah will bless someone today. He will bless someone today. He will bless someone today. There is a miracle on your way. It may be you.
We may be someone by your side. I am a radical for Jesus. Joseph, when you see me, she made before Boyaga, Abba Joseph on Agua, Sukudikemo, Adikemo, Adini Wala Puri, Maggie, the Montega Gadu, over Wensi, Valeno, we will pursue. Wait to go to Louis. Fagalolo, Madame Moga, Joseph Ubia, Joseph Uboma, Asikibia. If you let you run out so Migamu, they have all later on one Kama Kakime, Rahoga, China, let them wait to leave it easy. Chineke na-asọ ya nsọ ya bụrụ m ihe ahụ ndị na nwunye nna m ihe lele ọnụma ebuzie nwaanyị ma ịmara Pọtịfa natazie
ihe ọ ga-afọ ji ya ezi dị ihe mere Joseph nọ na mkpọrọ n'ihi ezi omume maka ezi omume akwa Joseph na-agwa Chinagọrọ m ọ dịghị ngwa ya pụrụ imegide m mgbe ga-aga n'elu onye Chukwu gọziri a ga-apụghị ịkọcha ya uwe bụ kọleji igbo mụta ife aja nne na aja mmadụ ma na-eme na nkịtị Okechukwu Harrison eze elugo gị n'aka edogbo nwa n'Istanbul eze elugo gị n'aka otu ụbọchị eluzie eze fero lọlọlọ ndị amamihe ya bụ ngwa bịa n'ụkọwa nrọ onye ezeze abịa eze fela amaghị bịa onye abụọ abịa eze rọga agbala mgbarị odibo eze ezigbo eze ama bụ ofu onye ama ya bụjo ha fụrụ ya na mkpọrọ onye ọga nrọ so ya ga-akọwa nrọ gị a eze fero rọrọ ọrụ Joseph akọwa ya o were fero anya ube ya eze Temanụ na nwoke akụnụ ụba dị ya n'aka ọgasị Abuja na nwoke akụnụ ụba dị ya n'aka ọgasị eluigwe na nwoke akụnụ ụba dị ya n'aka Jerusalem, oge Solomon nọ na Chieze ya onye bi n'ime nna ya ma amamihe ihe ga-eresi ya na amamihe ịkpọrọ eze Solomon wete ya amamihe mgbe o jiri ibe ikpe na Jerusalem ụmụ nwaanyị abụ abụrụ nwata abịa ofuke dagburu nke ya mgbe ọ na-ehi ụra asọba nke dị ndụ asị eze nke ikpe ọmala onye nwe nwa onye dị n'ime nna ya bụ amamihe ihe ọ batara mere ihe bụ amamihe eze Solomon na-ebulu nwa n'aka si na ya ga-agbawa ụzọ abụọ eze Solomon na-abịa nwa oge nwata tolitere ọ ga-ama nne mụrụ ya ebule nwa m Solomon ebule nwa m Solomon ebule nwa m oge nwata tolitere ọ ga-ama nne mụrụ ya ewo akụkọ ụwa na-egwu machi na-emenụ ọnụ na-enwere ụkọ ewo akụkọ ụwa na-egwu ewu efio ọnụ na-enwere ụkọ
Oh, good ginger. I had that. I got a Abakaliki. Yes, Ebonyi State. I let them roll. I don't know. Shall do one of that. I am not trying what to go to? I mean, I don't need it. I'm not going to eat. I don't know. You have to go to the work. You realize hey, Dama, hey, they couldn't let to be now. I'm not yet to be biko megoro ka ọha na eze mara afa gị na onye bụ ihe mere ekele mbụ bụ onye onyonyo maka ihe a na-eme maka igosi anyị jere ekele n'ihu Chineke n'ụlọ nsọ ikele maka nwanne m nwanyị mbụ Joy Nwabunaka onye Chineke nzọpụtara ihe gbasara ọya more than 5 or 6 days Chineke wee mee ka ọ dị ndụ tata o mechakwa wee ebe ọ ga-etinye isi ụlọ mkpọrọ ya so eji m ohere a wee na-egosi nye aha ndị be emeriji be nne ya wee na-ekele Chukwu maka nke a maka na ọgwụ mmadụ niile ga-agabiga ihe a niile wee nwee ike wee dị otu a ọ site na amara Chineke so na anyị nọ tata na-eri na-anụ ọ iji wee ejide otuto wee na-enyekwa otuto ma ọ bụla dị maka nwa ya nwoke bụ Chukwu agọzie onye nke ọnụhụ nso kịta mana onye a na-akwadebe ihe niile a na-eme anyị na-enye Chukwu n'ọkwa ya na-edu ya
ojije mbata ma ọpụpụ ya niile na-asị Chineke nara otuto maka na ihe anyị na-emeta karịrị nghọta mmadụ ọrụ na-agụ na ya na-aga ekele Chineke ọ mara ihe ọ gabiga esi na ọya nke abịa na nke n'obi aka abịa na nke na-ekorobịara na-adịghị nwaanyị nwekwa ọma na ije ọma na ngozi na nne ogbubere na mesi na-aja ha mma maka etu ha si wee leta ihe n'ọya na ọ dịghị mmadụ ịmụta nwa ọkachasị onye na-ebugara obekene ngozi na-echukwu otuto n'ihi nke ọnọkọ ma ọnọdụ a na-ọkwa onye nwa haziri ya ihe niile wee na-achị Chineke ọ dịghị anyị si be anyị nwa ha anyị na Joy nwadị n'aka mgbe ekwe ọ bụ nna ya wee ha bụ ọbịa iji wee na-ere ndị be mgbe ekwe iji osi na Chineke bụrụ mgbanwe ebe wee si n'ụlọ zuru ka eme wee na-asị njekọ njem ọ ga-adị na mma o wee na-asị na mmemme unu bịa jọ ga-esi na eme ihe dị iche n'ezinụlọ n'aha Jizọs anyị na-ekwusị ọ ka mma ja mmadụ mma na ndụ ọkọtago Chineke mere ihe anyanwụ nọ n'ihu anya ya ka anyị kee Chineke obido n'ihu anya ya ọnwụ mkpa ma achọrọ mmadụ achọ awụzị ọ ka mma ihe na-eme mmadụ n'ụwa ilegodo n'ikiri Ana m ese na Oh, my brother. Yes. My man chose you way good. You can pause. I have give me spoon. I can make that. Thank you. ọzọ buchie ụzọ onye isi ekene m gị nna m darụ my brother biko onye ka m kene ọ mụwa bụ Italo ọ ezigbo enyi Agọzie Odogwunachi Chukwu mụwa bụ esi m Enugu steeti
Amechi Ọkụmanụ. So ezigbo enyi m ka ọ bụ. Itano ego boss na-ekene gị o. The whole boss Empire Media na-ekene gị. Wee sị na izu ka eme na-asị ide ka iji. Gụwa mgbagodo mbọ wee si all the way from bụ unu wee bịawaghachi. Wee na-asị na ọ ga-adị gị na mma n'aha Jizọs. Biko gbagodo anyị ka obi dị gị na mmemme anyị bịa taa. Obi atọka m ụtọ. Obi atọka m ụtọ because na ihe niile gosiri na Chukwunna nọ n'ọrụ. Emere ihe niile ọ gaa nke ọma. Chukwumekwe na amara mmiri bịatụkwa n'ala igosi na dị ngọzi zuru oke. So obi dị m ezigbote ọcha, obi dị m aghụrị na my brother mere ihe o mere ọgọ ọfụma. I'm very very happy. And ọkwa ya mere m ji wee nọrọ ebe a taa because na asị m na m ga-abịarịrị na witness ya very happy. Ekene m unu afọ mgbe unu bịa mba wee si n'unu zukọ eme na-asị ndekọ unu ji ya nwere ihe dị ka ihe na Chineke ka o mere ezinụlọ anụ na mmemme afa mme nna ya bụ ka Chukwunna mee ihe ogologo ndụ na ahụike ọkacha mme ya ka Chukwunna dowe ya ndụ ihe ogologo ndụ na ahụike ka Chukwu meperu my friend ụzọ bụ Achị Agọzie ọ na-eje na-abata ihe ọbụla ọ tinyere aka ka ọ gaziere ya ka Chukwu mee ya ka o mekwuo karịa nke o mere eme ekpere na-ekpere ya bụ ngọzi n'elu ngọzi mmepe ụzọ ahụike ihe ọbụla ọ tinyere aka ka ọ gaziere ya Chukwu meeri ya ma mgbe ọzọ anyị abịakwa ebe a na anyị eselebreti karịkwa nke anyị selebreti in fact na nke o mekọtara ebe a n'ụwa mgbe ọzọ anyị abịa ebe a na anyị eji ya mere boys quarter anyị emezi the main ward and ama m na Chukwu ya eme ya Odogwu bụ onye nke anyị o were ezigbo obi Chukwu ya emeri ya because na ọ na-emere mmadụ ọ na-echere mmadụ ezigbo obi I'm very very happy ka m na-wish ya all good. Ekene m gị nwa afọ na-etu gị etu Itano ego bọzọ ekenekwa gị ọzọ onye agbagba na-asị na njem ahụ unu bịara ama mbụ ife efu jee oge esi esite na ya wee bunie unu enu ebe o bunifọrọ unu oge esi mere unu amara ife bụ ife dị ụkọ na ezinụlọ unu na-enwetabeghị je oge emeri ya unu oge enye unu udo tọrọ ata ịfụnanya zuru oke mmepe ụzọ ọmụ nwoke ọmụmụ nwaanyị ife ịyọrọ ga-emere gị dụtọ na ịbịara mmemme a wee sị na ọ ga-adị gị ụtọ n'aha Jizọs ego bọzọ ekene gị o were asị na ọ ga-adị gị na mma jiweli ụlọ aka jiwe ihe eju ụlọ akwụkwọ ndị ịma na ihe si n'afọ eme afọ ma ọ bịara anyị bụ Joy ya nwekwala m Joy na-eme ihe a na-eme na tata na Chineke etinye ya Joy biko kọọlụ Chineke aka ọzọ kọọlụ ya aka unu mana tata bụ ụbọchị pụrụ iche tata ka Jizọs bi n'ọnwụ tata ka Thomas mere ihe ahụ ya ji wuo Thomas anyị nọ n'ụlọ ụka Jizọs wee binie kama ya gbasa anyị ụka Thomas wee bịa sị mba ya adịrịrị shọ na Jizọs ebinigo Thomas rụrụ aka na-arụghị ebe ọnwụ na ọ laiki otu ịlọchiri nka otu ịlọchiri nka otu ịlọchiri nka n'ụlọ ụka anyị mana anyị mana ihe ndị a niile bụcha ihe Thomas pụrụ ime but thank God na anyị mechaa wee bịa ebe a tata biko ọ bụrụ na obi dị gị mma one more time appreciate Jesus kọọlụ ya aka ọnya bụ kwuchancha ọmachancha omechancha ọnya na-ewu na ebe ụlọ na-adịrọ ọ na-akụ ọgaranya ebe ọgaranya na-adịrọ bikọs ọnwụ na mmadụ na-enye nke a o nwere ike ọma lute anyị aka ịmara nke bụ eziokwu bụ na ọnwụ ụlọ mmadụ na-enye ndụ mụ na gana ama ama ndị ndụ tata ndị ọgaranya eji egogoro ndụ ngwa na ena ya ka Chineke si wee nye gị ndụ nye gị ahụ isi ike nye gị ogologo ndụ nye gị nkasi obi nwee ike nwere ike iri nri biko ọhụrụ na obi dị gị mara ihe ọma Chineke mere kụọrọ ya aka dara ụda ụ na-emezina ya flashing. So our job this evening is very simple. Our job this evening is one, to appreciate Jesus. The second, but to celebrate our mother. And also in the choir at this place, I think I will put the housewarming ceremony back on the reason.
I went to Kennedy and I had all the time. I bid from Monday to Sunrise International Band of Africa. Here can we Canelo Mundia, Canelo Moniz, Yabo, Ajibo, Dalagan and Dotu will salute you. You can lie in good boots. Oh, this man who went Barcelona, you but Mama Sullivan. Oh, yes, and a picture of Mama Sullivan. Or the way of the Cockadendo. Everton, I come to Mama Sullivan, didn't know my Google of Libica, highly to the washing up part of what I am. Oh, good boots, a good boots, darling. Thank you very much. Vicky Canella in the Onoka India fact. Ndo Jibabu Hirisi. Ndona Ujo, Jehovah, who had no direct. I want to take up what you go. The members say, of me, joy in the FAC. Evangelical Fellowship in Anglican Communion. That are not direct from Jesus. I am an another no look. I am no kind of I will check. I will check at the youth. Watching can do and then watching can then once you check at their fact. Yeah, then I not direct. But Jehovah, but a problem I want to check their fact when I was showing them were launching. If not their fact in Abianazo, Nitindobia, Agani, because in Abusa Canonoki, Diego may be the launching. All the watcher can be the. So, Mammy Joy, because I can elegate on Marita, Chineke to Quasari, West Giga, Chineke. Because I will ever know him in the mother, Nibico, Yelly and Nibico, and when more time, oh, can I go? I add the other. Here, not just a mona, but TV is the mona, call the year, the senior Bico. Nabiadi, how piano. But you need that something like this. But you need that apple, a papa, or to go possible in the Nabi tour. I want to believe so put out also the nugget. I want to take it out, or I won't found Bechi. Money on get what you put on, I'm questioning of 7 bottles. No, we can please around 5 bottles. Mamma, they don't know. Don't all look at Excel. I follow the big of them and $1. When I can then go 7 bottles. Yeah, none of that can be. Dalano, I work with them Palaha. But I think we have not attack at this also been long, therefore, a chain of my young wire coin will church. People, thank you. When I use it new to Sunrise International, Abuna Ukedubunu, Unana, Etiobu, because all they have but adoration, they look good. Father, now why they have Melingozi, but a father to umbrella. First, father, only have Melingozi with a roof umbrella, tiny the man or so all Melingozi are father in here. But I don't know your liar. More shadow canopy. Look at what you were. Shadow over and out with you. When I got the end of why I was sense KG been on one. I come with you, KG been on one. You got the hand of book. Each man I come with you, KG been on one. You couldn't never get on the kind of where I'm going. Why and I'm going. Why and I'm going. Oh, I so you when you have a look at government. Oh, Paracalaga. How much of that? I got a kind of woman look at government. Oh, I got one attack. But every Monday, we are signing her in, signing her out. And the other much not the local government to have the salary. Has the salary not touch it? But we had a phone, see Nancy. Here's the Canada. Hello? Mama Joy. School up at a good. Walk ahead. When you shine, check it Tuesday. No hated. Yeah, for here. Well, I am a question. Oh, you're 40 because everybody will suspect. Oh, yeah, for a car, who is you go, Madoya will suspect. Okay, by each of you, I can look for who I go. Each man will look at you, who go. The no book is you run your share. That's all. Rocket with a cheer. It's a cheer. Who did you run your share? So lag and one Melewa, your long hair, one Melewa, your long hair. If you have a tala, who can call us over you? Will I carry to a tail? Who were a cake? You were a cake. The thought, oh, yeah, the hiccup. Oh, yeah, with that tendencies. Oh, yeah, but a guy, not all a room. A guy who has a marathon. Gana pa freno ka ke mahro tawe ye boxers e makke ma tawe e ki ye zori o go wi o ye we that mentality of odomala odola wo watch ya now abo go lo wa ye ni da ha ba han shisho lo kala ta apata kara ho watch ya ba malawa e ho ka apa ho ka ho
Aka bebe nke ihe dịka echitara ise maọbụ ọbịa nwoke nwa obere mọzụ maazị o ruo. So biko ihe onweghị onye alaghị eme. So biko anyị na-ekele ndị be mbe mgbe niile, na-ekele ma ndị nọ n'ezi ma ndị nọ n'ụlọ, na-ekele ndị hibere ọnọdụ a wee dị mma tata, wee na-asị ka Jehova gozie onye ọbụla n'aha Jizọs. Ndị ụlọ ọrụ Teko Excel, ndị na-arụ ọrụ na kichin wee fụ na ndị mmadụ nwere ihe a na-eri, biko Chineke gọzie unu gọzie unu. Mana onwe ihe chọrọ ịjụ ndị na-anya ọkada, ndị anaghị ha meshin, gị na-agbata ọrụ na fuel meshin gwụwa na ebe ndị ha meshin ebe ndị fuel meshin ọ na-emezi kpụ ebe ibe ndị ya ha be ndị ya alọkata ha pali ahị a start ya meshin egbufuo machine ọ move ya ịhụ ọkata ahụ aka before ruo ka free chọrọ ndụ so enweziri ihe pụtasịrị kredit fonu ngwụwa gawa ngwụ eme nka ndị machine ebe ndị amị ebe ndị alụ kredit akwụkwọ nwa atọwụ kpuhala ịhụ n'ime akụkọ ọrụ so biko ndị otu ụlọọrụ Ajibo ga-abata but before then let me salute my comrade and brother Okay Harrison Logistics and Shipping Company Istanbul, Turkey. Okay, all big boy here. I want to make borrow money here in the kind of men as usual. Okay, na Lagos. Okay, na Brazil. Okay, one Ibodi. One Amulola. What's the age of Bozama? Because I don't know what I can look in Brazil. Like a quality, Because before I am Papa Mommy, I'm my choka, the Onolo sunrise. Tipulumo of Frefele Guam. Mommy, I can name you. Abiko, Baguka has a marathon on you. Okay. Afamobo, Mrs. Former Chupin, our second daughter, Mamma Joy, in Belway. Onya nemer me Thanksgiving ya no mochita. Oga degi na mma oga degi na mma kebo. I from Bunumba West no nuzu keme na smite kunjo ga de na mma na Jesus. Why go be the guitar? Short obi de mma maka na ana m ekele Chineke onye mere ka ihe abịa na mmezu. Maka na ya bụ ọchịchị obi mmanyị. Ihe ọ na-agụ ya agụsi isi ka ọ ga Thanksgiving na kele Chineke. So n'ụbọchị taa ọ bịara na mmezu. Obi bụ m sa aṅụrị asị m Chineke onye mere ka ọ bịa na mmezu ka naanị ya bụrụ ihe a na-asọpụrụ ebi n'aha Jizọs. Ekene m gị biko ka ihe na Chineke ka ọ mekwuo ezinụlọ unu after kun mecha mmemme na ka ihe na ị na-eme expect ka Chineke mere unu. Ihe na-ene ya ka Chineke mee bụ because na my brother nọ outside and my ka Chineke gaa n'iru imere ya amara ihe ụzọ mmepe iji ogologo ndụ na-arụ isi ike wee gozie maka na ahụtara m oru a dịka onye ọ na-agụ agụ imere ndị ọzọ ihe onye ọ ga-abụ ọbụna Chineke enye ya ndị ọzọ eketa oke n'ime ya ebere m n'isi oru a bụ ka Chineke gaa n'iru ịkọsi ya karịa ya wee bere n'ebe n'isi ya ka Jehova gozie oru a ka ebumnobi ya wee nye ụmụ mmadụ ndị nọ n'ihe ụkọ ka ọ bịa na mmezu maka o nwere ezi echiche wee nye ndị ọka mma. Ekene m gị ka ihe bụ ekpere gị n'isi ndị ikwu na ibe bịara ebe a na ndị nyere gị sọpọt na mmemme anụ a. Ekpere m n'isi ha bụ na Chineke onye dutere ha n'udo na Chineke ahụ ga-edu na-aga ha n'udo adị ekpere m ọzọ na-ebe onye ọbụla ihe a emere n'ụbọchị a dị mma ka Chineke mere onye dị otu ezi ihe bụ ọchịchị obi ya n'aha Jizọs. Ọ ga-adị gị na mma ana m asị na ọ bụrụ na ịbụ mma n'ịbụ nkwụ elu ọ bụ na ịbụ ana ịdị na saịt wee na-asị na ọ ga-adị gị na mma wee na-asị ijidekwa ka iji na-agba egbe na-asị na mmemme unu mere ị ga-afụ ihe dị iche n'ezinụlọ a ife anyị ochukwu na Chukwu ga-emezuru ya unu n'aha Jizọs. Ọ ga-adị gị na mma o nwere ekene ị na-ekene ndị bịara ebe a taata? Ekele m na-ekene ha bụ ana m ekene ha bikos na ọ dụghị izi ịkpọ mmadụ oku ọbịa ana m ekene onye ọbụla bịara ebe a na-asị ka Chineke gozie ha n'otu n'otu n'aha Jizọs. Ada Jizọs ị mara ngụrụ Ada Jizọs na stan wee na-asị na ọ ga-adị gị na mma ana m asị na ebe ọbụla i tinyere aka ga-abụ mmepe ebe ọbụla ife ọbụla iyo Chineke ga-emere gị ya Chineke ga-ewetara unu ịfụnanya zuru oke oge wetara unu udo tọrọ atọ ọmụmụ nwaanyị mmepe ụzọ wee na-asị na ọ ga-adị unu otu a n'aha Jizọs. Ekene m gị ekene m gị. Thank you.
Abatu na dimba, anachoni sebe